Igbo ọma ndị ọma na-ege ntị ndị njem ọnụ ọma ọdịnala Igbo ekene m ụnụ a sị nka chita wee ketara anyị ihe ọma ka ihe ọma mere anyị ụtụtụ mere anyị n'ehihie mere anyị n'abalị a sị na igbo n'ihu anyị ga-ebute mma anyị gboo n'azụ anyị ga-ebute mma anyị gboo n'aka nri anyị ga-ebute mma anyị gboo n'aka ekpe anyị bute mma anyị si na onye si ka ọ bụrụ anyị na ya bụrụ ụnụ na ya onye chụwa anyị daa ise ya gazie n'ọfọ ihe m chọrọ ịkwa n'ụbọchị taata bụ ofu n'ihe mere ndị nna nna anyị ha ji atụ inu wee sị na akpa na akpa n'ọfọ. Ọtụtụ ndị mmadụ ihe mmadụ kwesịrị ime malụ asị onye ọdịnala Igbo. Onye ọdịnala Igbo o nwere okwu alịrịka stori ekwu na Baịbụl. Ihe nji alaiki iji ihe gbasara Baịbụl asị ihe ọmụmaatụ bụ na a na-esi n'ihe mmadụ maara wee na-ama atụ ihe onye agha na-amarọ, maka na over 100 years ndị ụka ọbịa bịara n'ala Igbo emego ọtụtụ ndị mmadụ nghọta ha nwere bụkarị dị ihe akwụkwọ nsọ si ọnya ka m ji achọ ka m were atụ ya wee maa atụ. O nwere ofu okwu e kwuru n'akwụkwọ a wee kwuo sị yọọ ị ga-ayọta, chọọ ị ga-achọta, kụọ aka na a ga-emeghere gị ụzọ. Ihe m na-achịkọwara gị bụ na okwu a bụrụ okwu dịgbo n'ọdịnala Igbo, ma a machi iweta akwụ na-asị gị na ihe kpatara na ndị mmadụ na-achọ ga-adị chọta denụ rịọ na ha adịghị achọta ma ọkwụ aka na ha adịghị emeghere ha bụ na ị bụrụ onye ọdịnala Igbo ị kwesịrị ịma ihe etu esi eme ya mana na akpa na ana wee kpa na ọfọ. O nwere ihe ibuzi eme ka mmakwa ofu atọ ọzọ. Ọ bụrụ na anyị kara agba n'ihi eji ịfụ ordinary president, that is president nkịtị bụ mmadụ, kere ihe ị kwesịrị ime ihe na mbụ na mbụ iyi eme asị mmadụ bụ ị ga-adị shọ na ịsụchasịrị akwa ike akwa ihe eji kwado ọfụma ka ị dị ọgọ, maka na ndị Igbo na-ekwu okwu si na eyiri nkịrịka akwa eri nkịrịka okwu. Na kedụzi ihe kpatara na ị gara achọ so ebe ọ nọ na-awụ anyị chọọ ijefu mmadụ nkịtị bụ onye anyị tụrụ anya n'aka na ọ ga-emenwuru anyị ọgọ, anyị kwado onwe anyị at least chọsie akwa anyị ike dịshọ na anyị adịghị esi aghụ aghụ. Kedụzi ihe kpatara ka o ji abụ ịchọọ ka ije Chukwu okike onye ahụ kere ihe n'ụwa ihe dum, onye ahụ pụrụ ịgbanwe ọnọdụ gị, onye ahụ pụrụ isi ka ekpere gị ka aza ya aza, ịdị nkịrịka na mmụọ n'anya mmadụ kweghị yiri ezigbo akwa, mana n'ime mmụọ ị sachara onwe gị mee kelesin. Ọnya kpatara na ndị Igbo gboo maara ya gboo nke mbụ na bifo mmadụ ahụ ike pụta na ọ chọrọ ịkpọku mmụọ o burugoro ụzọ jụchaa ahụ ya bute ose ọjị na ihe ndị ọzọ ma akwa ma ihe ndị ọzọ eji ajụcha ahụ. Mana ya dịka m kwuwa bụ na nkụzi m n'oge gara aga na ihe ndị a iji ose ọjị ajụcha bụ ihe wụ mmanya nọ ụchụ ndị ụka kpọrọ obere njọ, those negligence, small negligence na ọrụ akwụ na bịagasị n'ahụ mmadụ. Ndị a nwere ike were ose ọjịcha ahụ were ncha ụchụ na ihe ndị ọzọ gasị cleansing sacramentals mee ya nwere onwe gị. Mana e nwere ihe ohe ụchụ n'idiri na iwu na a ga-akpọrịrị ya ụchụ wee lụọ ọrụ dị na ya wee mee cleansing maka na ọ bụrụ na ị na-ejekwu Buhari ka ije efu ya onye isi ala, o wee bụrụ na idres ọfụma akwa gị na-esi isi believe in me, o nwere ka emeghala ahụ ka efu ya. Etu a ka ọ dị na mmụọ. So ihe emegoro na akpere ndị mmadụ na-adịghị aza aza. Nke mbụ, gbagoro mbọ fụ na iwepụrụ ihe ọbụla bụ ụchụ n'ụzọ gị. Ị ma na-esi ahụ ahụ na mmụọ na-asị na ị bịara ka e gboro gị mkpa gị. So ihe ebugoro ụzọ dị shọọ ọ bụrụ afọ ịgba afa n'ụzọ gị amalụ ma o nwelụ ihe ọbụla bụ ihe ogbochi n'idiri na aga eme cleansing, amalụ ọ bụ nọ nke nwe ogbochi n'idiri na aga eme nwụcha ọ bụkwa nnọọ nke ihe ejichi ọsọ ose ọjị ma ọ bụ akwa wee jụchaa ahụ gị ka ị wee dị ọcha ime nke a. Nke ịbụa, ekwuru m maka ndị na-achọ ịgba afọ agụ wee sị na ọ bụrụ na ị nwebeghị ego ịgba afọ agụ afọ agụ nwere ike were ka 2,000 naira maka ọ na-adị a little bit higher than ordinary afọ 1,000 naira. Now ihe ị ga-eme ewu ịchọta ụbọchị amụrụ gị, like m nwa ụmụ Okonkwo, ịchọta ụbọchị amụrụ gị, ụbọchị ahụ i were ụbọchị ahụ na-akpọkụ chi gị, ịkpọkụọ
chi onye ụwa m na mụ nwa nwoke nke abịaka n'ụbọchị taa ịkọsara chi gị mkpa gị, o nwee ihe adịba ihe ị chọrọ ka chi gị mere gị ka ị pụta ihe ka ụzọ gị mepee, kọsara chi gị. Ekwuwa na nkụzi gara aga maka ndị na-esonyere anya ọfụ wee kwuo na mgbe ọ nwụrụ ị na-ekpekpe loketi ebe east ka ifesi ọwụwa anyanwụ. Ụbọchị mma akụ ọbasa nke a n'uju ya abịa, mana efesie east. Nke ịtọ bụ ụbọchị ọbụla bụ ụbọchị iji edo nsọ, ụbọchị ahụ ọmụmụ gị anwa, ọ bụrụ na nkwọ ma na ụbọchị nkwọ anwa mee ka eshọ na gị na nwaanyị edinere. Ị ga na-eme ụmụ ihe ndị a, ị ga na-eme ụmụ ihe ndị a. Nke a wụgoro ihe ị ga-eme. Ana m achọ ịkọwara gị nkwado ihe ga-eme ka a na-anụ ahịrịọ gị. So ịkwadochi onwe gị nke a. Den ụfọdụ nwekwa na ha dị achọ etu ha si achọ, instead of ị na-achọ ihe dị gị mkpa, ịgwakwado ndị ichie ebe nna gị, ịgwakwado chi gị. Iji maatụ ndị na-achọ ije obodo oyibo, mgbe ị na-achọ ije obodo oyibo, ịgwakwado chi gị na mmụọ dị be nna gị na ndị ichie ebe nna gị na ị na-achọ ije obodo oyibo ka ije weta ihe ọma dị na mba wenata n'ụlọ. Ị na-achọ di na-achọ, ị na-achọ ịnụ di ma onye na-achọ nwaanyị, ị na-achọ ịnụ nwaanyị, ịgwakwado ndị ichie ebe nna gị na ndị ichie ebe nne gị si ya na ị na-achọ di ma onye na-achọ ịnụ nwaanyị, ka Jos na-eme uche aka gị. Ọ ihe ndị a ị na-achọ ihe ị ga-eme etu kwesịrị ịnụ. Maka na ọ bụrụ na ịkọgwa ha, ọ sị nọ na nwata gwa okenye ebe ọ na-eje, okenye wee gwa ihe ọ ya ekwu ma o ruo. Ọ inu ndị Igbo gboo. So onye na-achọ ịkọwa bụ n'ihe ọbụla ị na-eme na ndụ a, ị ga-akọsara chi gị, kọsara ndị gị na ha so, kọsara ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị. Ị bụrụ ndị nwe onye ọrụ na ị nwere agwụ, kọsara agwụ gị ndị gị na ha so. Ọ ndị anyị na-enwe ndị ga-edupu. So n'ihi ka na-eme ya. Den nke ịtọ ọbụla rịọ. Ụfọdụ nwụ na ha amarọ ka esi arịọ. Akụwagụ bịa wee sị na ọ bụrụ na mkpa gị bụ iji maatụ wee makwa atụ ọzọ, ọ bụrụ na onye unu ya na-agba ọkụ, ọ na-agba onye isi ala nọ n'Abuja, nwanne unu gị ga-agba ọkụ pisis. Mana ọ bụrụ na unu gị na-agba ọkụ, iwe je nwanne ha fire service, nwanne ọ dị possibility na enwere ike ndị fire service na-agbanyụ ọkụ na agbanyabe gị, maka na ị ga-direct to ndị ọ bụ ọrụ ha ịgbanyụ ọkụ. Ekere ọrụ eke etu esi wee bịa na mmadụ wee kee ministries, department, parastatus, etu a ka esi wee kee na mmụọ. Mgbe ọnwụ na ndị mmadụ nwere, o nwere ndị na-afụ maka ya na mmụọ. In fact, ihe a na-eme n'ụwa wụ prototype of the thing na-eme happen na spiritual. So na mmụọ, ọ bụrụ na ebe o nwere mmụọ ndị dị in charge of bringing wealth, like ndị mmiri, akụ na ụba ha nwe ka mmadụ ofu atụ. Ịlọtara mgbe ya si na ndị na-anụ ụtụ jizere Jizọs na Baịbụl, ewee sị na o nwere ego ya na ndị na-eso ụja na ha ara atụ ụtụ isi wee nye Siza. Ọ sị ha ji ekụta azụta mmiri, wee kụta azụta mmiri, wee si na-esi n'ime azụ a wee wepụta ego eji wee tụọ ụtụ isi ya. Ịlọta ya wa na Baịbụl? Yes. So ego, wealth is from mmiri. Enwere a piece of powers ndị dị in charge of ọmụmụ. Ekwuọgụ ụbọchị m wee kwuo maka ndị ọdụ ọmụmụ. Na-ema na ime ọ na nwa ogwugwu dị be nna gị wụ mmụọ nwaanyị. Etu a ka esi wee nwee nke na-enye amamihe, nke na-eje ọgụ, Amadioha. Enwere entities of powers nke dị in charge of ihe ọbụla anyị na-ayọ na ndụ a. So ọ bụrụ na ị marụrịọ ihe marụ ya ọdaga, ọ bụrụ na n'iwu onye chọrọ ide new ya vehicle license, ijero na license office ka ije renew ya, ijero na military barrack, ka ihe ọ maka irenew ya. Ịfọ na n'ịgbara bọọlụ n'ebe ọzọ, etu a ka ọ dị na mmụọ. Ị ga-amarịrị the entities of powers that is in charge of whatever you are asking for, ka ị wee nwee ike rịọ to the right department. Onye ka m ji asị ndị ma amarụ chi gị, ịmarụ chi gị onye akpọ chi bụ ụzọ. Chi gị bute gị ụzọ na ndị otu gị wee gwazie ha na ihe ị na-arịọ. Chi gị anwa maara ụzọ na mmụọ, ọ mara dipatmentị dị iche iche ebe ọ ga-eburu anyị rịọ wee prezentị ewee sị ya aza. Mana mgbe ị nwere ịmara ebe ị na-eji marụ chi gị, ịkparọ na ana ịkparọ na ọfọ, ịmara ebe ị ga-ebuje ya testimony ma ebe ị ga-ebuje arịrịọ gị, ị na-ayọgheri dịka nsi wee kwu. Ọ bụrụ na ị kwesịrị ihe ị kwesịrị na ahụ adịrọ gị ihe ejegbu ụlọ ọgwụ, ije na-ayọ onye nọ n'Abuja, bifo a na-ese ndị signal onye na-aya aha ya gwụla ahụ. So ihe na-achọ ịkọwa bụ mmadụ ka esi ayọ ka iwe ike mmadụ ka anyị esi wee yọta. Onwe ajụjụ ị nwere n'ihe nkọwara,
then here for my WhatsApp number. You can send message for details, or I carry over. Manage like our video and subscribe to our YouTube channel, so that we can get what I'm doing. I na akuzi watch. I na akuzi Odinana. Each topic every day. I develop that topic. I na akuzi watch. So nyere anyị ka iwe wee ike wee mụta ihe kwesịrị ịmaka ọdịnala Igbo ka ụzọ gị wee ghere. Anyị ga-enyere gị aka na ị na-eso anyị inyere aka n'ihe gbasara ọrụ mmụọ dị iche iche. Daalụnụ, udo dịrị ụnụ. Daalụnụ.